Abilini nudo, nudo nudo.
nwanne gị n'anya gị zibụ onwe gị n'anya Olisa na-agọzi gị kedu iwe mele ọ bụ na mmadụ ịhụ nwanne ọ dị aka ọmụla n'ubi n'ọhịa ọ dị mma onye Chukwu keli ka o si kpee nwanne gị n'anya udo wee bata ndị na-achị obodo ọ bụ n'udo adịrọ kedu ka a ga-esi were ọrụ ebe ebe a na-azụ ahịa ọ bụ n'udo adịrọ kedu ka a ga-esi wee zụ ahịa gị na nwanne gị biri na ya ọ bụrụ ebiri n'udo gadọgadị kwa ọcha maka gịnị ewu adị nọrọ yeli akụ na-ekwu ya udo ka anyị na-achọ ebiri n'udo udo kacha mma imedudo mara esere okwu ụmụnne m maka ibiri n'udo imedudo mara esere okwu udo dị aga-ebizikwe n'udo ebiri n'udo Maka wali wala yatia wa mari kejaka wanya wali madi awegego wo alala wala ba weza mo Prince Gabriel wachu onu ekusi akule bi okuno bosio ade akule bi okuno bosi yezi bo madi dio ma bayele mo Kabi Mock Ventures Limited akodobuo oyamano bosi ere ma mo chief pai ezodobu oyemi bonine na Abuja oyomai dobuo na pape oya bu chairman police affair electronic dealers association and Abuja managing director Philas Electronics Limited oya bu chairman Engineer and Works Nigeria Limited Oyabu former chairman Okuta Union Abuja Branchio Ezi one of Kingdom Oya money Gadio Iponine na Abuja Oya Babajili Eremba Mr. Peter Oba Milingozi Aguleri nino Agepuji awa lesi apulo nimo Chief Executive Officer Peter Rich Investment Company Limited Kabowa Chris Nebo Ono neyi n'ugwu aga Chris Bono na Abuja nwanne m n'ịja dị Kampawa ebo RDSC dị ọgbọ Peter Ezobide ebo mgbeji agba eyi n'ụga odogwu na Port Harcourt onye
manejade oye mobile mo owe buka akabili kwenu do kabili do ene mabochi fumbono akudoleze na newiyo akudoleze na Kaduna ejade evasi metu amuloye nego na batete chief executive officer member no maritime ejade oyoma ene mabochi jono ibai akunne idi akunne na nalo oyoma bia ene mabochi nudogu John Obwagu ajawa peke ne kulobe oyoma ne tabio ucheneze elili mani chido elili ni jade elili malo ya fonecho dede chike mowa yejika mmadi ekwe oye motino vi oji uwegu emoko nkenke ipapeje mao ejike meo Iba Kaibili Ludo